Ọ bụrụ na gị na nwoke ebili n'ụlọ, o wee jụ na o nwere ife ọ ga-alụ, like na o nwere ife ọ ga-eme, na ị na-esogheri gị n'ike n'ike, kedu ife ị ga-eme? Kedu ife ị ga-eme? Unu mụtara ofu nwa ahụ, ofu nwa afọ gị nwa na-azụ, di gị afọ gị na-enye ya nri, ịtụbakwu gị ime okwu, mama ya wee sị gị pụọ n'ezi ka ije bute afọ ime na amụ nwa ya da alụzi ọlụ, kedu ife ị ga-eme? Like, hey, Chineke nna m, ike gwụkwara, amara m ụzọ m ga-esi wee jụọ ajụjụ ọnụnwa. Like na nwaanyị a na-akwụgharịnị ya na di ya ebio, ọ na-ama piom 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 maka na nne di esi anya pụọ n'ụzọ ka o jee tụta ime ka ọ mụọlụ di ya, na amụ di ya da alụzi ọlụ. Nwaanyị afọ ọ dị wrong na piom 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 ọ na-ama? Like piom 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 ọ na-ama ọ dị justified? Like ọ dị okay maka na nne di ya nyere ya go ahead order? Ka ọ na ọ dọrọ oke? Ike gwụlụnụ m ndị be anyị. Daalụnụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.